otu gbanụgbanụ gọọmenti Anambra steeti hibere awatago ogodo ikutusi ụlọ niile alụrụ n'ebe na-ekwesịghị ekwesị n'ụzọ esi eje ọdụ ụgbọelu dị n'Ụmụeri. Gọọmenti Anambra steeti malitekwara inebanye anya na ya bụ ụlọ niile arụjọrọ arụjọ n'ụzọ esi abanye ọdụ ụgbọelu Anambra steeti dị na Ụmụeri. Aga n'iru ya bụ otu gbanụgbanụ ahụ bụ nke hibere ịchọpụta ma kutusie ụlọ ndị dị etu ahụ n'ihi na ana ndị ahụ bụ nke gọọmenti kwubugori okwu ya maka ọdịmma onye ukwu na onye nta. Ejike Abana ga-akọtọpụ oge akụkọ a. Ndị ọrụ gbanụgbanụ ahụ bụ nke jupụtara na ndị ọrụ nchekwa nakwa ụfọdụ ndị ọrụ gọọmenti gara kwatụgasịa ewumewu nke dị n'ụzọ ahụ na-aga n'ọdụ ụgbọelu. Dịka onye isi Fiscal Planning Board bụ ọkaiwu Chike Mmadụekwesị kọwaa, gọvanọ enyela iwu ka akwatụgasịa ọtụtụ ewumewu ndị ahụ dị ebe ahụ, bụ nke a na-ekwu na enwere ike ụfọdụ ndị ohi aga ebe ahụ ga na-ezogasị. Barrister Mmadụekwe kwuru na n'oge na-adịghị anya gọọmenti steeti a ga-agba nnukwu ogige n'ebe ahụ. Dịka ọ na-akọwa na ọtụtụ oge gọọmenti na-achọ ịrụ ọrụ, ọ na-abụ ụfọdụ ewumewu ndị a bụ ihe na-anọchigasị ezi. Barrister Mmadụekwe dọrọ ndị ọbụla na-ewu ewumewu na ya bụ ụzọ aka na ntị ka ha gbaa mbọ na-ewemiga aka n'ime. Dịka ọ na-akọwa na ọchịchị nke Soludo na-agba mbọ ime ka obodo a bụrụ obodo enwere ezi nchekwa na ya, bụkwara nke mara mma, kwuru na ihe ndị a na-emegasị bụ nke ga-eme ka nke a pụta ihe. Barrister Mmadụekwe gakwara n'iru kwuo na nkwatụgasị ahụ a na-eme ga-edozigharị obodo mekwa ka ọ maa mma.